Anambra State bụ ọkammụta Chukwuma Soludo ekwugo na ọchịchị ya nwere ịnọ ọkụ n'obi ma wata ọgọdọ nye ịkwado ndị ntorobịa na steeti a site n'ịkụziri ha nka dịgasị iche iche dịka nke a na-eme na mba ụwa nakwa ohere ọma dịgasị iche iche iji wee mebe nke ọma. Gọvanọ Soludo mere ka amata nke a n'ogige International Convention Center dị n'Awka n'oge ọ na-ekwu okwu mmalite na Anambra Innovation Week na-aga n'iru ugbu a nke isiokwu ya bụ ikepụta ezi ọdịnihu maka Afrịka ugbu a. Onye ọrụ site n'obi gọọmenti bụ Emmanuel Okonkwo kọrọ akụkọ a n'uju. Site n'ọnụ osote ya bụ dọkịnta Onyekachukwu Ibezim, Gọvanọ Soludo kwupụtara na ọchịchị ya akụziworo ndị ntorobịa karịrị 25,000 n'ọnụọgụ aka ọrụ dị iche iche ndị ha nyekwaziri ego ha ga-eji wee bido ihe a na-eme ma kọwaa na ndị ahụ na-emegasịzi ihe dị iche iche ha ji abara onwe ha uru na-akụzikwere ndị mmadụ aka ọrụ ndị ahụ amụta ebe o kweziri nkwa na ọchịchị ya ga-aga n'iru ịkụziri ndị ntorobịa ọrụ aka dị iche iche ọkachasị n'ihe gbasara otu esi eji igwe ọgbara ọhụụ wa na-eweta ụsa nye nsogbu dị iche iche nke na-echere ụwa aka mgba n'oge a. N'okwu ya na mbụ, onye chịkọbara ya bụ ihe mmemme bụkwazi onye ji ọkwa onye ndụmọdụ pụrụ iche nyere gọvanọ steeti ya n'ihe gbasara nkụziri ndị ntorobịa ihe gbasara igwe ọgbara ọhụụ, Nwaada Chinwe Okoli kwupụtara na ya bụ ihe mmemme bụ nnọọ nke a chịkọbara iji wee mee ka akwanyere ndị ntorobịa ji igwe ọgbara ọhụụ wa na-eweta ụsa nye nsogbu dị iche iche nakwazi inye ha ọrụ ma weta mmekọrịta n'etiti ndị ntorobịa Naịjirịa. Site na International Convention Center dị n'Awka, abụ m Emmanuel Okonkwo.